ọtọ nọrọ na okpukperechi ọnwa nọ nwa mba nnọ awụchashala n'ugbo achọọ m igbu oge ọnụ mgbe iche na ịnụcha na ihe niile ndị Mbaise si hwe ngala fụdawa o nwekwara nnọọ ihe m na-aga anụfụ na ntị m na m ga-ejifụ ntị m anụrụ ọgụ na-enwe ihe ka biko n'odu anụ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwa mba nọ m za ya sị m na m were dele ihe na gboto derele ya ụmụnne ka ụmụ nwaanyị ndị ọzọ dụọ onwe ha ọdụ n'ihi na ya maara na ihe na-ene this woman mere na enwekwara ụmụ agbọghọ ndị ọzọ na-eme ụdịrị ihe ehene nsị nna m gaa n'ihu ya sị na ya alụọla nwaanyị na as a matter of fact na ya eji 10 years only too nwunye ya lụọ nwunye ya ejikwana ego ya kpatara ego ya wụ a successful businessman mega ọfụma na ya kpatara ego ya arụchala ụlọ mee investment dị iche iche lụọkwanụ nwa mara mma nwa dị oke nyekwara nwunye ya aka ifu n'ụlọ nna ya na erinovetichara ụlọ nna ya nyere ụmụnne ya aka n'ụdị dị iche iche e ga-enyenwu asa ọgọ na-eme ọfụma n'ihi na ndị Igbo si ọgọ bụ chi onye na nwunye ya mụọkwarala na ya ụmụ abụọ 2 boys agwa ya echenjie na ọ naghị ya ga-enye datin nsogbu o ruo otu ụbọchị nwunye ekpewe si ya na property niile ya nwere mala ya nwere ihe niile ya nwere na ya eji aka hazie ihe otu ugbo ine ya ka gbashiri ike ya jụọ na ele n'ụdị ọnwụ ọ si ya na the whole document eji nwere property mala ya zụrụ ma ụlọ ya zụrụ na ya change their names will ha to ụmụ ya abụọ ụmụaka abụọ na ya na ya abụọ mụrụ na ọwụ ha echi ụmụaka alụgburiwe na oge agakwala mgbe dimkpa na-ewere property ihe niile document ihe niile in the name of edege will ya wụrụ lawyer ya ma ihe niile ma ebe ga na ebe ọ nọ ya jụọ nwunye sọ chọrọ iji osisi akụgbu ya nwunye si nọkwa ele ụdị akụkọ ihe ka ha chigbuo ya n'ọchị ụmụ abụọ n'isi nwa ya na ọ dị 5 years ke ntakịrị ka dị 3 years ya na-asị nwunye na ọwa abụọ na ka a ga-amụ ka ha mụta tụkwu na nwunye si na ịmụ nwa adịghị izi na sị chere tụkwu ọgọdị na ya ga-amụ na ọwụghị ugbu ene ya adịghị interested na ihe gbasara ichenji the whole property to aha ụmụ ya ya elege ihe nwunye ekwu ga-elege ome ka ya nwee otu esi ahụtago okwu a mana enweghị ihe ahụtara ya gba nkịtị si ya na mgbe oge ka ahụ ruru na ya ga-amakpọta ya ga-eme oruzie mgbe o ruru ya bịa notice na nwunye dị worried na iwe na-ewe ya ahụ mgbakashi na agbakashi ya na mgbe ụfọdụ ọ nọrọ na fon na-aba mba and n'ime ụfọdụ ihe ọ na-ekwu na fon ka ya titoro ga-egete na ọ bụ ya na anụ mgbe nwunye na-asị it can't happen. Don't think that I don't know. I'm aware. I'm aware of what is going on, but I assure you that it will not happen. I won't let it happen. We are in this together. I won't let it happen. Ya no pray that thing. Na-eche. So gini we here na. Or kram gini ka nwunye commit with somebody else ya na ya born we need together. Na oga wu na enwere ihe mere na ogini mere. Egbule mmadụ ka ogini. Enwe onye blackmail ga nwunye. Ogini ihe nwaanyị abaga mba na-asị na ogi ya ga-ekwe ka o mee na ha no in it together. Yebo ya cross and the phone nwunye na obu code. Ya wụ onye na-enye nsogbu. Ya kọpụrụ ya. O ya ka o ruo twesh. Nwunye ya akpọwa ya za nwunye asị ya that na ihe mere n'ọgwụ na otu ihe shedere na ọ dịla ka ọ ga-adị na ya dị sorry na ya jọsọ chọpụta na ụmụaka na ọwụghị ụmụ ya dị afọ na ya kpọ ụmụaka ya kpere ekpelara nwoke nwe nwa na ya mana ya emejọle na ya dị very very sorry na ụmụaka awụghị nke ya na ya pụwala ọ sị ya na-ele nwunye ma oroga nro ya jụọ nwunye sọ because ya dị soft ọ because ya na-enye nsogbu ọ because ya adịghị toxic ya adịghị violent like every other man out there. No ihe o ji nwee mind na-ekwu this thing n'ihu ya na ntị ya gbawuru without fear na-akọ ihe ọ na-akọ n'ihu ya nwunye lewe ya gwa nwunye si na nweghị ya na-enweghị ike ewo na enwe ike ewo anything no mistake wele his love for her nwunye lekiri ya si na kwa asị kwuo eziokwu na kwa ya kwuo eziokwu gbasi ya dị sorry and because of ihe mere ya adịghị proud of it ya chọrọ work out of this marriage ọ bịa na ekwukwe na ya emeteghị ya keka na mmụọ ya gba nkịtị ka ọ zụwa ụmụ nwoke ọzọ ya bịa cheta kọlụ nwunye mere na ha nọ in this together ya gba nkịtị ya sị elekwe ihe ọ chọrọ plan igbo ya sị ya chọrọ ịchọrọ ụmụaka chelara nwoke mụrụ ha ya jụọ sị oke wee chelakwa na ụmụaka ya alụghachitanụ ka ebe marriage a ile ibe ifidiri na so na o cheated on him nwunye elewe gbakum banye n'ime ụlọ tụtụ akwa ebu akpa ya na-ele nwunye ya na sitting room na-ele NTA news ele television nwunye agafere jikiti ụmụ ya shiri ihu ya gafere baiga na moto ya zụrụ ya buru mkpụrụ ụmụ ya pụọ ya kpọọ senior brother nwunye kọrịa ihe mege nọ senior brother nwunye ya gwawa ya sị
na ha mara ha nwanne ha nwaanyị n'ụdị ahụ mana ọ bụrụ na ọhịa nwanne nwaanyị wepụtara ọnụ kwuo na asị nwoke ibe na ya ga-asị ya hapụ ya ka ọ gawa na nwanne nwaanyị wetarala ha disgrace already, wetara ha shame and reproach na ya na ya abụọ ka ya elewegodi ya ihe eyelege mana in everything na ya dị very very sorry mana ka ya kpọọ nwanne ya nwaanyị oge nwoke akpọọ nwanne ya nwaanyị kwanụ nwunye repeat kwa onwe nwaanyị mba nọ nza ihe emege nwunye ya abụọ ọza ha ọ naghị pik call ya nothing for 2 good years ya anụghị from this woman, 3 years ya anụghị from this woman. Ya emeghekoro lụrụ nwaanyị ọzọ lakpuru decide zere ya ga dị hot n'aka ya nyere nwunye eke mbụ ya ga-enye nwunye eke abụọ na mana unfortunately ihe ya na mmadụ ihe ya na mmadụ nwunye ka nọ dị different na ka na ọ bịara lụdi ha lụọkwana na ya nọzi nwunye ya nọ ntara kpewa ya na phone si na ya chọrọ ịchịlatara ya ụmụ ya na ya mere mistake na enwere sometimes ya na calculate ha ọfụma na ka ekwuo ya na ebe ya eji ego na ka aga Abuja ga-eme DNA test ọ si ya si akpọ gwedi woman so ọ gbalatara na ụmụaka ka e were sample ya kpọọ nwanne ya nwaanyị nọ UK ka e send ya kit wetejo sample asị wetejo from ụmụaka send ha back emene result apụta ya na ụmụaka abụọ ahụ wụ ụmụ ya ya jụwa nwunye ese lekwana ihe o jiri gwawa na ọwụghị ụmụ ya in the first place. Nwunye ya kụrụ gbago elu ya kụrụ gbadagala ya kụrụ gbago elu ya kụrụ gbadala no letter ka ya bịara after his findings ya mee his findings dig deep chọta nke bụ eziokwu confront nwunye ya because at that time ọ chọwaziri laghachita ịbịa nwekwa nwunye again after ya gara aga were ihe ya kwuru n'isi ya under her pressure ọ sị ya bịa na ketisa marriage ya ga were ihe ya kwuru n'isi ọ na-alụghachita si ya gbaghara kama ka ya wụrụ nwunye ka abụọ na ebe ya mụọ na dị ọkpara ma osogodi akpara na ya wụrụ second wife no problem na ya lala ya gala ya ọ ya ga-anwụ ya gwawa nwunye so leso gwara nke bụ eziokwu confront ya from ihe ya nọ nwaanyị mba nọ na m ga-ezidele what ihe ya nọ after his findings na nwunye ya na boyfriend ya na ya abụọ wụ lovers ha hụrụ onwe ha n'anya hụbigo onwe ha aka n'oge ruo mgbe ya bịara nwunye dị because ya ji ego because ya dị rich nwunye na enyi ya nwoke kwepịa kuru mmiri gbaa ndụ ṅụọ mmiri were mmiri gbaa ndụ na ha ga-ahapụgo onwe ha na nwunye ya na enyi ya nwoke kwepịa na ya nwunye kwere ka ya lụọ ya so that ya ga-enweta ego na ya na nwunye ga na-amịta ya ego na-enye enyi ya nwoke ka o were build life then nwunye ekwe enyi ya nwoke nkwa according to ihe ha kwekọrịtara that na time o ji atụrụ ime ruo na ọnwụ ya nwa ga na-atụ dị ime na ọwụkwaghị ya nwa nwụdị ya ga na-atụ dị ime na ọ bụrụ na ya build enough nweta enough money kwụzie ka dị mkpa then ya divorce ọ ya cheta ụmụaka ka ha gabiri as di na nwunye ihe na ọnwụ ihe nwunye na enyi nwoke mege n'ime anya love na-ewere mmiri gbaa ndụ because na ha chọrọ iri ọchọ ya release enyi ya nwaanyị ha ekwere nwunye nwaanyị kwere ya di ya ga lụọkwa ya lụcha mana the agreement was that na ọnwụ boyfriend ya nụtara ga na-atụ ya ime and the plan ha gara n'ihu ihe execute ya ha carried out their plan mana Chineke na-ehiwa na ya rituo enyi ya nwoke arịgoro ọ calculate ta ha ọfụma wụrụzi na ọ ya nwa mụrụ dị nwa now enyi ya nwoke nọtara enwe n'ego as a result of ihe nwunye na-amị ya ego niile ọ na-ama ya business ya emepere ihe niile nwunye ya buru ego mere ya ji chụọ apprentice ya thinking that apprentice buru the money not knowing na nwa nwunye buru ego a bugere boyfriend ya leta ka ihe niile agbakwa na apprentice and ya akpọghachila back duo ya settle ya fine with apology ugbu a na enyi ya nwoke na-achọpụtala that na ụmụaka anọ wụrụ gara DNA ka na Abuja were ebe ka ọ ga-achọpụta na ụmụaka awụghị ụmụ ya gwabazie nwunye ya datịrị ya agaghị akpọrọ nwa nwoke ọzọ zụọ na o violate agreement ha abụọ na ya kpọrọ ụmụaka kpọlatara ya and ọ gaghị awụ good mother ma ọ kpọlata ụmụaka ahụ hapụ ịnọ there with them na-abịa na ihe gbasara marriage na ya na ya abụọ agaghị continue n'ihi na ọ violate agreement ha silekwe result na ụmụaka awụghị ụmụ ya after this guy na-adịla okay ọ gbagotele o momenwene ihe ego nwunye ya nụtara ebewezie si na ọ ghọrịrị ya na mgbe ọ dị while ya nọ na amịka ego anata ebupụta ego dị ebutere na ya na ụmụ agbọbịa ndị ọzọ gburugburu gbara na ya trust for this result na o kwesịrị ịgwa before kpọrọ ụmụaka gawa menwe DNA test na ọgọdụ na ọ wụ that man ya wụ ya nwa mụrụ ụmụaka na ọ by mistake na gịnị ka o mere expect ya na this man bi n'otu ụlọ ihu n'ebe ha si esege okwu ka nwoke ese akụkọ na ya anaghị alụga
na ụmụaka ọ mụrụ ọ bụrụ na ụmụaka ahụ nọ ya ọ dị while ya na abụọ na-emiti na hotel efiri na ọ bịaga mgbe o kwesịrị na window period ya and na ụmụaka na ọwụ ụmụ ya mekwere eji sị mgbakọtazie ka ha kọntinu na ugbu a na ụmụaka awụghị ụmụ ya na agaghị akpụrụ ụmụ onye ọzọ zụwa ebe ya ga-atụwalifu nwaanyị ime and ya gazigo ha alụ ya na mmiri ha ṅụrụ na ọnya nwa violetịrị ka ṅụgharịa mmiri bifo otu onye agachi ike n'ihi na ihe ha kwubiri ṅụọ mmiri awụ ihe o mere na ọ bụ ebe problem shi suashia ihe a niile ebido sụpụta ya nọkwara n'ihi na enweghị ote mmiri shi zuo ma ala ma ya jụọ nwunye ya si lekwe ihe somebody kpere na-agwa gị lekwe ihe ya jụrụ the right person ya jụrụ and enwe onye kpere na phone na-akụgịrị all distance even without ya nwere ji amakwana onye anonymous caller nwunye ya si na ya dị sorry na ọwaka ọrụ ekwensu now ya na-achọpụta na enyi ya nwoke nụtara boyfriend ya agachiri ike nwoke jide ego ga ịhụ kọla ya ahapụla ya gachi ike na-anọkwa na ọ hapụla country self nwunye ya bịa achụwazie after result si na ụmụaka na ọgwụ ụmụ ya na-arịọzi esi ya chọrọ ịlụ achịta na nwa mbara na m juderele mba ụwa na ụfọdụ ụmụ nwaanyị ihe na-emere ha na-eme ọhịa ọsọ m jụ ụfọdụ ụmụ nwaanyị na ụfọdụ ụmụ nwaanyị brain ha ihe na-emere ha na-eme imagine nwaanyị ikwe were fuchọ ya gbanwere aja abịa lụọ kwụ ụgwọ isi nọ with such agreement ya ga-agba ndụ wit enyi ya nwoke na ya bịa lụọ ya na tachịwa ya ego dowa as much as na o ruo mgbe o ji ara ime na ya bịa ka ya tụọ ya ime ogbukputekwere ya chukwu nna sị mba na ọwụghị otu ahụ na na-eme ya eme ya rigoro rito enyi nwoke arịgoro rito ya rigoro rito enyi nwoke arịgoro rito ya nghata nha ha tọọrọ nwunye ya ụtụ mmiri obi lọkili ọ wụrụzi ụmụaka nwoke ya ọ kakuleti ha onwe ya ọfụma ihe mere na-eme na nwaanyị mbana na nlele ụmụ nwaanyị na ya chọrọ iji police ga-eme the young man arrest ma nwunye manụ bịa ebe lecha anya so ka ọ sacrifice ọ na-ekwuchara destiny ya wụrụ na ụmụaka ha awụghị ụmụ ya and ya na nwunye ya agala alụwa ha ebirile na ya na ime ha ga ọkwa nyere ndụ ya ka ihe mere n'otu ochi mana ya lechara anya game ha gbara ha reverse mode ụmụaka abụọ wa ụmụ ya alụọkwala na nwaanyị n'ivu na nwunye dere n'ukwu na-ado alụ na aga na ụmụaka nwee ike gachi back na ụmụaka enwe ike enwekwara ihe ga-eme na ụmụaka ga-anọ ndahi na ya lụrụ a very nice lady ji obi ya chọọ ịlụ di and nwunye na ọrụkwa n'ime ọmụmụ and ụmụaka na ya kpọkwara ụmụaka gwa nwunye na o meke ihe ni inch o meke ihe ni move na ebe ọ bụla ọ hụrụ na ya gbawakwa na ya ga-eme ọwụ ya na ya ga-eji ya ihe ọ na-ahụ bụdịrị ya mbụ na nwunye nọ na-akpọzi arịọ ugbu a na nwunye elu zoli enyi ya nwoke kwenụ ahapụla etiwara ọja kpala ọ nụzi na middle ụmụ ya ga-ahụzi anya na ya ga-eme sure of that na m juderele mba ụwa lekwa na ụmụ nwoke ụfọdụ lerukwa anya n'ihi na asị ihe onye na-amaghị ibezi ọwawu ṅomi ụmụnne m ọ na-ahụ nanụ ka enye eme ọnụ ewu nwa agbọbịa nọ nga mkpachapụ anya na lọvụ na-egbu mgbe ụfọdụ lọvụ gbuo ụfọdụ ụmụ nwaanyị ya dị ka ha nwere bere na ọkụkọ mgbe ụfọdụ lọvụ gbuo ụfọdụ ụmụ nwaanyị ha tọọ n'otu ihe mmadụ ị ga-elecha gị sị ihe ka mmadụ onye mụrụ ihe ka love can make you do stupid things mara ihe ị na-eme imagine trading your future in the name of God. Which manner of boyfriend ga-eset ya alụ nwoke ọzọ nata nwoke ọzọ ya bịa ka otu ị chọrọ gị na this man ọgọdụ na oke ọ boyfriend ya gbụrụ ụmụaka ka otu o fili na ọ ga-last n'aka dị such a man dị comfortable na gị na nwoke ọzọ bi chije ya lakpuru o dị oke dat na nwoke ọzọ dị ya n'elu lụọ nwakwa ụgwọ isi ṅụ gị kwere na this type of plan. What does that make you? Ewu nwa agbọbịa nọ ngana ihe awụ first time men know this thing enwere tension opere mana ọ daru ka this one. Be very very careful nwoke ahụ ịba ejuru n'ime ya n'ihi na kama anaghị ehi ụra ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.